ihe na-ekwu maka Elija Enugu na nwa virgin na-egbo na iwuchi okwas. Elija Enugu enweghị onye ngwụrụ ịgwọrọ ya. Asị from unu no nse. Ibe wayoma. Yare mumu wayoma. Ụmụ Igbo jeni chọwa ife na-eme unu. Rapụ na ụka, rapụ na ndị dibịa na ndị ụka. Enwere fa nke si na-eme dibịa ma ma onye Enugu. Ọ sị na oke ite na-enwe awele. Na igwa awele ụzọ ga-emepe mana aka m that man nwe ego. Mbodo nwoke a 4-story building ma ofu nkịtị ọma mbodo nwe. Da ọrụ ihe niile o nwere ọmarụta mfọ dekin come off. My for iru 1 2 3 4 different places. Nwoke a na-asị na ya na-ama awele na bịa komere gị ọgwụ awele ka business gị gaba. Onye ha ma ngote one of my investment n'obodo a ntụkwasị ka m ga-amịara ife ochi. Ya kpọpụta azụ ọkpara ya na ada ya nwaanyị ka anyị na-efa ka anyị were ya skalụ ndị otu anyị na ụfọdụ dị iche iche ka anyị malụ na awele na-arụ ọrụ n'isi dọkpara ya. Ihe a ka Elija Enugu na nwa virgin na-eme unu. Enweghị Jizọs na-agwọ ya. Enweghị Jizọs na-agwọ ya. Ihe anwụkwa ana m jee mọchụwarị kịta chance adịghị ọzọkwa. Ha ga-egbu gị. Ndị chọọchị ga-egbu gị gwa gị na nwere faith. Since Nnamdi Kanu nọ na mkpọrọ nwere eji ọgwụ gwọpụta. Onwe nwa dibịa send mkpọrọ anwụ die ka ọ gba ndị DSS ka arapụ Nnamdi Kanu. Enwelu. Ọgwọ very simple. You send a bee die na arapụ Nnamdi Kanu taka. Ọ bụ na send a bee anwụ kịta ọgbọ onye isi ndị DSS pa gba onye PRO pa gba onye ka pa. Ke Nollywood mere unu na-ekiri film wadoro unu simple. Nwa miracle. Ondoka ga-egbu gị. Your pastors parade with one of the most expensive bulletproof car. Ada why in moto hadan. Okay, when idea na bulletproof car dey ada why in glass ya down. You got idea? All steady call. You got idea na bulletproof car that the glasses are not wind down. All steady glass. You got idea? Mwamuk. AC to AC. You got idea? Elija Enugu enweghị onye ngwụrụ ọgwọrụ. Nwatakịrị a na-agbagharị na TV ahụ, ọ bụ na akpọpụta nwa family nwatakịrị a pụta taa. Wee bịa ayeje ya ebe ha bịa confirm ọ na-eri amụrụ nwa ahụ na ọ daghị ije. Ebe ọ na-agụ nọọsụ na ọ daghị ije. Na just kpọta ya na nke Elija Enugu. Ekpere nwatakịrị abido gbawa ọsọ. Enweghị onye ọbụla ada agaba ije ya abụ ikpere keta obi na-egaba ije. Yari dị na staga. Bido na-agba ọsọ is not done. Jesus fake. Jesus bụ ihe onye ọcha dị n'akwụkwọ ka wee werie gị gwa gị na Chukwu okike abịa ma mụ na gị na-efe mụtara nwa na befa. Ọ bụrụ na ọ mụtara nwa na Europe mụta na Arab. Ọ bụrụ na Islam take over our place today mụ na gị ga-abụ Muslim. Ekpewere Muhammad. Iju onye gwa gị na Chukwu mụtara Muhammad. Kunienu, wake up from your slumber. Wake up from your slumber. Elija Enugu healed nobody. Elija Enugu healed. They say they don't take light. Hey, people that get Jesus. They don't take light now. They have also taken light inside the church beside me here. One big parish here. Jesus now is in darkness. Now Chinese method I want to apply that are not Christian. Touch. Touch. Ufeke. Religion made you ufeke. If when you see a black man putting on suit and the senator Abada, you think that there is something in him. He's an empty. He worth nothing. Religion made you use. Religion. Do you know anything in Africa apart from religion? Do you create anything? Can you detect anything today to improve this world? Tell me one thing that Chinese are praying now so that God will use you to do for them. Nothing. But doctors are using Chinese medical facility to deliver our pregnant mothers every day through CS. I have to on generator. The parish, the church beside me now, they have also on generator. I'll get it. You know? The church beside me now, they don't buy fuel on generator. Oyibo created Jesus to cripple you, to make you handicapped. You see that Bible where they read, that is why you don't know the value of government, the value of man. Without man, you cannot succeed on this earth. Without man, you cannot. Man can kill you. If man decides today that you will die, you will die. The reason why you are still alive is because of man, not God. I'm telling you.
The reason why you are still alive is because of man, not any for God or Jesus anywhere. I'm telling you. That is what our ancestors told us. And that is why we have decided to be worshiping our ancestors, adoring them, because they taught us a lot. They provide the food we are eating today. They compose the language we are speaking. They name the names of our communities that we are still bearing today. But after the European used Bible to weaken us, we cannot be productive. Now we now face them as the cause of our downfall. Every ancestral cause, fire. You have no ancestral cause in your family. The cause you have is 21st century cause. That in 21st century, the whole world are manufacturing aeroplanes. Westerners are producing cars, clothes, the television and phone we are using, the remote you use to control your television. But you as a typical useless Christian in Africa, religious bigot, you are not paid. You are not paid. You are not paid. You are the wagging. We are not paying that cannot produce the pants you are putting on today. We are not paying that the whole phones that Africans are using is made in Western. We are not paid the pain that all the whole zinc being used to roof all the whole houses in Africa is made in China. You are not paying. You are the work. You are not paying. Are you a human being? The only problem you have is Satan. Your pain is Satan. Monitor me, you die. If you monitor me, you die. I'm a victor. I'm a Victoria. You are a Victoria. No. You are a Victoria. No. Victoria in one sweet. Maybe don't go on it back. Well sense when you were. Say now Galatian. When you Galatian chapter 3. Are you kidding me? Ebana lo 1 million nation. Galatian Ghana. How many? I ain't ahead. Is it to 40? I ain't one ahead. Is it to 40? I because we half of life. I was even in Nigeria as in Nigeria. 65. I be done about. When you know 60, a daily celebration of life. In West Ghana, one 65 years get as the family in do. Hope you are aware of this. Where is it when your papi and at the age of 65 years and a bella now you Mona get to go. I know we ain't no get on one at Patoza carrier. Oh, since so cabia, candy bobby do rewa Patoza. Only carrier. Dress and I need whenever I was at Patoza Bossam and Nib. And we're banner up Patoza and I need to cabia. Introduce them in a condemn them by a rapodogoyan. Rapa hinja. Rapotas. Rapum Borogudi Haji Sophie. Rapo be Banoka. I received my miracle. I received my healing. One day, Ega each of you free. In my don't check the whole world are stressed somewhere. You know idea? A white man does not sleep. They work day and night. You know idea? Everybody saying don't check the Ejike. Who told you? On your chain what time? A time of a white person is time to work, to do the needful. Each job will be cricket company on your channel managing now. Say, how did these people manage the money? And he's managing it without even being, or that's what they call I'm gonna get no. But he's managing company worth of billions and billions of pounds, dollars. Jesus gave Ebuka go. Mommy again with Jesus up on it here, digging one, upon it there, when you get one, it here. All my chan one, when you give one for 9 months, Jesus will be your drain near. Elijah Enugu busy go singing na o mere onye ngwuloga beach. Ha ga-egbukwe gị. Jee okwu n'ọgwụ. Jee okwu n'ọgwụ. Jee okwu n'ọgwụ me ya arụ. Onye nsusu ga-abịa ebe asị m na kwa mme ya nwụrụ n'ọgwụ ibu onye ara ime ihe gburu mma gị n'ọgwụ. Ima ihe gburu mma gị nwere incurable disease. Ibu onye ara ima health. Ime gbasa health. Bible na-agakwe gị ma na ebu health. Ebe ị nwere hospital na village gị nwere in a health. Today, doctor, a graduate, a medical doctor from your village in Obodo Iba, he may have health. And I'm joking.
Villages, but how many hospitals no there? Eba na enwu no na Bible ebe je achuego. Ebe go develop or to o God go develop na. Here the others. All this Anambra axis the chagoro develop. Eba ki enwete che hospital. But as any Enugu buy. The one men Kano village akpu. The women obodo ime village nka. But as also one je we ugbe na aje ma je wa bi. Je wa dan je wo gurugu je wa mkpolo. Je wo vla agada je ka ije chowa hospital eba. Ka ije chowa no ogudi man every community in the western world we standard hospital. With over 2,000 ambulances. Then in the 2,000 ambulance 2,000 ambulances will come for rescue instantly within 5 minutes. Imane ga ya rechumpa ni chigi na chere gyo. Obaruru ni nechegbu onwe gị o. Jesus na-echere gị o. Obaruru ni nechegbu. Ọ na-echere gị na Deuteronomy. Ọ mgbe aka ndọcha ji napụ that human common sense and ability to make something happen. Israel were iron dome dowe n'elu. Agwa gị na ọ na magnet over 2,000 missiles a day. Ibulu onye ufuma. Isi ufuma pụta na akpọzi God of Israel ka ọ bịa chewe ndị ufuma nche. Inidere ọgwụ okeri ọhụụ obodo ọgwụ okede iri ara enwụọ lapụ anya ebe because iji ya saga n'Igbo gị na ndị fada na ndị pastor kedu ihe fada bịara ịrụ kedu ọrụ fada na our society village ga akịta ụnụ na-anụ ọgụ na platform ụmụnne unu maka otu aka ọ dị na village niile onye ahụ onye hazi na nke onye ahụ kwuru kedu ọrụ fada rụpụtara na be nna gị ahụ kpọọ ofu ya karịrị nke unu gbakọrọ aka rụọ dị ka ndị obodo. Gwamo fi Reverend Father Bibunu binu no free na ben nage je bete na ben naga karịa nke ahụ no tụkọrọ ego na platform village unu wee ruo fi village unu benefit tinye ọkụ ma tinye ụzọ gwam ihe Father nọ na bunu na arụ na abịrị na kọrọ na ego send na ndị Rome nye bishop na na-ezuzu na akpọkwa gwamo fi ihe Father je bete na ben na mụ na gị obodo na celebrate today. Carrier nke a na gị duru mere practical na your village meeting, your village WhatsApp platform. Erase ego eme ihe na afọ anya. Gwa m ofu ihe na kpọọ ofu ihe afa. Father ji ekpere na bennak unu na-eme enjoy. Enwen. O jotie gị fear. Ihe no be egbu gị fear n'ime mpachi eduba amos bata no yiri gown. Father enwere akọ ndị eriri na-eri ndị mmadụ ori ga nkonkosa iri ga na akpagharị nwoke na-eyi ga anyị ga ndị omena na buzo ezogwu anyị ebido yiwe kwa ga ndị omena na buzo ezogwu ga-ebido gbasawa na villages. Father yiri ga na akpagharị yiri gwa ga na anapụta ndị be anyị. Father yiri ga na atọ ndị be anyị na-eke ndị be anyị agbụ omena na buzo ezogwu kọchikwa ọdana na yiri ga na atọpụtakwa ndị be anyị na-agba anyị na-aga from house to house. Agwa na pata na ha ji ri anyị ka anyị ga-eji napụta onwe anyị. Ndị nchịkọta mere na bụ ụzọ esokwu na ndị anyị ga-ebido yiwekwa ganwangan and ọ bụ na ekiri m ebe a na ị nwere aka ọrụ na ịchọrọ ọrụ bịa na anyị ga-eme ga employers onye mgbasa ozi omenala bụ ụzọ esokwu na-akwụgwụ m ntili salary ka ije yiwere anyị ga na otu a Anam dị ya etinye gị na Anam rent talago na ebe a chọtara gị parish na Anam yes St. Okeke parish omenala bụ ụzọ esokwu ya chie gị ga every month I kwụọ ụgwọ ị gaa n'ebe na Anam ahụ village to village ziwe ndị Anam ozi ọma. Father ga adịcha gwa ha na Jesus na-agwọ ejesi anash na ndị Anam need hospital. Anam need itika aka ọnụ tinye ọkụ ebe ọkụ adịghọ ka ndị ori yari dị na hide ebe ahụ. Na-enweghị onye Anam ba ama osu na-efe n'abalị na-enweghị onye ọbụla bọmba ụma na-efe n'abalị. Ụka ga-abịa gbuo gị evu n'ime atinye gị evu n'ime ihe etinye nwanne gị ọnkụrụ gị na-egbu gị gbuo ozie na ọnkụrụ gị na mmụọ okporo gị. Then how sweet we look, how handsome and beautiful ụmụ Igbo dị. Onye religion tisi anyị onye ama Jehova ma onye Catholic enwe mgbe onye Catholic ada na onye Anglican onye Anglican ama onye Pentecostal onye Igbo dị proud na na-eje church onye Yoruba in sense man of God go bụ onye Yoruba na were ọchịrị industry jere ya n'Ogun State Adeboye Koyedekpo na ha alụ one of the biggest auditorium in the whole world. Ya contain over 80,000 people. 80,000 capacity auditorium.
Chinese na already the company, they are 60 years guarantee. If anything happened to it, they will rebuild it. Oh my God, I'm reason the more 60 years. Where can I lose area home here? Game up on your Sukana no nature church on Yoruba. You get Jawana, the boat, Chaba, and Aroria, that can also see. You gave them where police at Wagenga. And make it all practical, you make here. And whatever mother get better, and Napoleon around and more is not done. Manando can ask no Boros or men and more. I did boost at election and more to pay many. They make a beer, I cannot respond because I listen about him below on here. Oh, Ian a boost a men and more. To pop tanife. Ola. We from Doka, only need the Lola. For your Nabu Bible, a bear is a Bible, be a wagger, the Bible says you should not judge it, your brilliant, or you will call it, then we'll reach. A barrister, a lawyer, get open a Bible brain and turn upside down. Religion manipulation. I will watch in a cage go now here. I will watch in a conian be sage go here. Now here. Onya abaje go on obo hill okwu chineke onye ocha atụrụ ya mere abacha okwu chineke na wolf koro okwu chineke tie na 20 feet koleti ya na ari aba ma okwu chineke float na ari aba e akposi ya akposa ndị retailer je golu wholesaler re retailer goruzie dowezere gị nwa consumer ije were get ere were okwu irete na granite goro okwu chineke ndị Africa na go okwu chineke egoro nke ndị Arab egoro nke ndị Europe. Ndị soji na-egogwu Chineke si Arab na Europe bịa ọ bụ na nwere akwụkwọ Chineke ndị Arab onwe akwụkwọ Chineke ndị Europe onye ojii na-egogwu Chineke ntọ onwe ihe pasta pant iyi n'okwe maka esi eru ya ezighị ntọ TV dị na be gị na ka isi ekiri Premier League ka abụrụla anyị miracle ọ bụrụla anyị miracle okwe na afọ ya bọọlụ anụ nwa na-agba Premier League ọ na-agba na London ịnọrọ ebe a na-afọ ya na television ọ bụrụla black man miracle. So gịnị ka anyị na-ekwu ihe anyị na-ekwu maka Elija Enugu na nwa virgin na-egbo na anyị wuche okwu asị. Elija Enugu enweghị onye ngwụrụ ịgwọrọ ya asị